ụmụafọ ala Naijiria bụrụgo ndị nke a gwara ka ha kpebie ịbụ ndị nke eji wee mere akụrụngwa ga-eweta udo n'ime afọ ọhụrụ abụ 2025 na okwu mkpebi afọ ọhụrụ ka otu onye na-alụ ọrụ n'ụlọ mgbasa ozi ABS Maazị Umeade Anibogwu gara n'ihu wee kọwaa na mkpa ọ dị inwe mkpebi afọ ọhụrụ bụ ka o wenyere mmadụ aka ị na-echi anya ma nyochaa ndụ ya ebe nke o meghere ma mezie ya n'ụzọ pụrụ iche dịka ọ gara n'ihu wee gwazie mmadụ niile ka ha gbaa mbọ hụ na ha wegotere aka na mmekọrịta bụ nke ha na-enwe n'etiti ha na mmadụ na ibe ya. Queen Anibogwu onye nta aka anyị ga-ewetara gị akụkọ a. Ya onye ọrụ ABS bụ Maazị Anthony Nwobu na mkpebi afọ ọhụụ kwere nkwa ikpudebe Chineke nso site n'ịlụ ebe nchụàjà na ezinụlọ ha ma tinyekwuo uchu n'ọrụ ọ na-alụ. Onye ọzọkwa bụ onye ọrụ ABS bụ Oriakụ Ikeria Nwachukwu kwukwara na ọ ga-eso ụzọ udo n'ihi na udo wee ezi mkpa n'ezinụlọ na mmekọrịta ndị mmadụ, wee kpọkwukwa ndị isi ala anyị bụ Naijiria ka ha jikwara udo na eziokwu wee na-achị ọchịchị. Queen Anibogwu, akụkọ ụwa ABS.